Ụmụnne m ụmụ Igbo ekene m unu, ya mara unu mma. Ana m agọrọ unu ọfọ na-asị ka ahụ isi ike na-awara unu ọjị n'ebe ọbụla unu nọ na-afụ iru m na-anụ olu m. Onye unu fụrụ iru ya na onye unu na-anụ olu ya bụ nwanne unu nwaanyị ma bụrụkwa eze nwaanyị oge iche ọpụrụ iche. Abụ m dibịa nwaanyị, eji m okwu ọnụ, mmiri na ihe niile dịka chisike ya, eji m ya azọ ndụ. Na nke tata abịakwana m dịka m si abịa. Ọ bụrụ na tata bịazi gị isonyere m, ana m ekene gị wee sị gị nnọọ n'ime ụgbọ a ị banyere. Ụgbọ a bụ ụgbọ na-ebuga mmadụ ruo na njedebe ịdị mma nke ndụ ya, ọ dịghị akwụsị n'ụzọ. Gị bụ onye dị mbụ na-esonyere m, asị m gị ka anyị na-aga n'iru, maka na ịga n'iru bụ ndụ, ịlaghachi azụ bụ ọnwụ. O wee bụrụ ya na nke tata ụmụnne m, isiokwu m nke tata bụ etu mmadụ na chi ya ga-esi wee dị na mma. Ọtụtụ oge ka m kụzigoro nkụzi gbasara ihe echi, mara chi gị, gị na chi gị dịrị na mma, ihe dịka nke a maọbụ nke ọzọ, dịka m kwugoro na ihe gbasara mmadụ ịma chi ya. Ọtụtụ n'ime ụnụ ọ na-agbagojukwa n'ụnụ n'anya, ọ dị ụnụ ka o nwere afa onye a ga-akpọ iche chi ahụ wee bịa, dịka ndị nna nna anyị ha kụziri anyị na mgbe gboo gboo. Ihe anyị na-akpọ ma anyị na-agọ mmụọ bụ chi m. Ọ bụrụ mmụọ bụ ọpụrụ iche na-agọ mmụọ, na-akpọ chi m, kpọọ chi m, chi m ma m. Ọbụna dị mmụọ ahụ anyị na-akpọ ọ ma anyị, mana ọ na-anyị ama anya, ọnụ mgbe anyị ji wee bilite anyị amara ya, dịka ndị Igbo kwuru si na mgbe eji wee bilite n'ụra bụ ụtụtụ ya. Ya mere o nwere ọtụtụ agwa mmadụ ga-akpa maọbụ omume mmadụ ga-eme ọ bụrụ na ya na chi ya dị na mma. Mmadụ na chi ya dị na mma abụrụ sọ nsọ ịga na-egburu chi gị anụ n'oge ọbụla, igbu efi, igbu ọkụkọ. Ọtụtụ n'ime anyị che na igbuo ọkụkọ, ewu maọbụ ebula nye chi gị, o kere gị ike dịka o kwesịrị ike. Ọ bụrụ ya. Ọbụnadị ọjị nke i nyere chi gị, ịdị na-emere ya ọgọ bụ ịgọ mmụọ n'oge ọbụla, ọ ga-emekwa ka chi gị mere gị ihe ahụ ọ ga-emere gị, maka na dịka asụsụ bekee kpọrọ bribe, chi mmadụ adịghị emere ya bribe tupu ọ na-emere ya ihe. Ị ga-emekwaranụ chi gị bribe? Ee, aga m emeziri chi m ihe a ka o nwee ike imere m ihe dị ona. Ihe ọbụla chi anyị na-emere anyị bụ ihe dịgoro n'akara aka anyị. Chi gị agaghị ahapụ ihe dị n'akara aka gị mebere gị ọzọ. Nke a dị n'akara aka gị ka chi gị ga-emere gị. Ya ka anyị ji akụziri onye ọbụla ime udo ya na chi ya, ịmara chi gị. Ọ bụrụ ije mara ụbọchị a mụrụ gị dịka onye Igbo, dịka m kụzigoro n'oge mbụ, mara ahịa ụbọchị a mụrụ gị, amụọ gị na Eke, mụọ gị na Oye, mụọ gị na Afọ, mụọ gị na Nkwọ, ị na-akpọku chi gị n'oge ahụ maọbụ n'ụbọchị ahụ. Nke bụ eziokwu bụ n'oge ọbụla ka mmadụ kwesịrị ịdị na-agwa chi ya okwu, maka chi gị bụ onye ogo ozi gị, onye ndu gị, onye iweta ihe ọma gị, ọ chi gị. Usoro mmadụ na chi ya si adị na mma dịka m gwara ụnụ na obighị sọnsọ n'igbu ewu maọbụ egbuna maọbụ efi. Ihe ọ bụ imechi gị ezigbote enyi gị, mara na ya bụ chi ahụ ị na-akpọ abụrọ mmadụ, kama na ọlụ ọ na-alụ na ndụ gị mere gị mara na gị na ya so. Ndị Igbo ji wee tụọ n'ilu na onye na chi ya dị na mma, ifere adịghị eme ya. I wee jụzie m, kedu ka mụ na chi m ga-esi dị na mma ebe ọ na-abụrụ igburu ya so efi maọbụ ewu maọbụ ebula maọbụ ọkụkọ? Ka gị na chi gị ga-esi wee dị na mma bụ ife ọbụla ị na-eme na kwa ụbọchị ọbụla ị na-agwa chi gị. Onye pụba apụba gwa mmadụ ana m apụ, ka ọ bata jụọ ya, ị batala? Ijere kpọnite chi gị n'ịchụrụ ya àjà site n'inye ya ihe ọbara, maka na anyị kwenyere na onye ọbụla bụ onye Igbo na-agọ mmụọ si na ya ekweghị n'ịchụ àjà ihe ọbara. Amabeghị m ihe onye a kwenyere, maka na anyị kwenyere na ọbara bụ ike mmụọ, ọbara bụ ndụ mmụọ. Ya mere gị nwa bụ onye na-agọ mmụọ, bụ onye na-akpọkwu chi ya, ma inyebeghị chi gị ihe ọbara bụ ihe ọ ga-eji wee dị ndụ, maka na ọbara bụ ndụ mmụọ. Ọ bụgodo anyị nwa bụ mmadụ, anyị nwere ọbara na mmiri n'ime anụ arụ anyị. Ọ bụrụ na anyị chọrọ ka mmụọ biniere anyị, manifest ya dịka ndị bekee na-asụ, ị ga-enyerịrị mmụọ ahụ ihe ọbara. Ndị bekee ji wee kwuo si na blood is life. Inye mmụọ gị ndụ, chi gị ndụ, ibidozie gwabe ya okwu, ma gị mara na mmụọ ahụ i nyere ndụ na ị ga na-agwa ya okwu, na ọ dị ka ebe mmadụ mụrụ nwa. Ịmụọ nwa iledoghị ya anya, ọ ga-anwụlarị gị. Ịmụọ nwa ichekwabeghị ya, ọ ga-anwụ. Ịkpọnite chi gị, ọ bụ na ịdị agọrọ chi gị, chi ahụ nwere ike agaghị adịzikwu ya emere gị ihe.
maka na ya akpọlite mmadụ gbachi ya nkịtị. Ọtụtụ n'ime unu bụ ndị na-afụ iru m na ọtụtụ be dibịa ka unu jere kpotuchaa chi unu. Ịkpọtụ na dibịa nke Mgbeke, kpotuo na nke dibịa Okafọ, otu a ka isi wee kpotuo ebe niile. Ikpotucha ọ dịghị ka ọ dị arụ ọrụ, ijekwa na nke onye ọzọ, onye asị gị chụọra chi gị àjà, isi ya kedu ife a ga-eme, ọ sị gị na ị ga-echiri esiri chi gị nri. Nke ahụ ikpoturu na nke onye ọzọ, nke a agawokwa ebe a. Wee sị ka m dụ ụnụ ọdụ, ụmụnne m, biko nụ unu edi na-eje akpọtụsi chi n'ebe dị iche iche na-eneghi ya anya. Ịgwa unu nke bụ eziokwu, mmụọ ọbụla ị kpọrọ afa wee tasara ọbara inye gị ya ndụ, oke na ọrụ gị dịrị gị mgbe ị nyere ya ndụ ahụ bụzi ịdị na-agwa ya okwu. Ọ bụ ezie na ịdị afụ ya anya, mana mara na ọbara ahụ ị nyere mmụọ ahụ enye gị ya ndụ, nke pụtara na ọ na-eso gị. Kedu ife ị ga-eji wee mezie ka gị na ya na-abụ nọgidesie ike, ka ọ hapụ ịgharịpụ gị? Nke izizi bụ ịdị na-agọrọ ya, ịdị na-emere ya ọgọ bụ ego mmụọ. Chifuo ike ne mmụọ gị, gwa ya ife ịchọ, na ị chọrọ isi obodo a jebe obodo ọzọ, jee gwa chi gị, chi ma ana m agakwa obodo dị una, durukwa m jebe. Onwegodo ihe ike dị n'ụzọ, ekwekwana ka m fee. Ịbatakwa egbe gwa chi gị na ịbatago, na ị chọrọ ịbịakwute eze nwaanyị ọpụrụ iche ka ọ gbaziere gị ụzọ, jee gwa chi gị. Ọ bụrụ na chi gị kwado ya, gị na eze nwaanyị ọpụrụ iche ga-akpa ọfụma. Chi ga-akwadoghị ya, ị nwere ike ịbịakwute eze nwaanyị ọpụrụ iche, otu o ya esi wee kpaso gị agwa ya, ọ ya ha amasị gị. O nwere ike ọ bụrụkwa na eze nwaanyị ọpụrụ iche a ya azọ gị o, mana ọ gbata ihe so gị na gị na chi ga-eso nwere ike ime ịbịakwute ebe ahụ a ga-azọpụta gị, ya ha enweta udo, ahụ mgbaka. Ị ga-achọtarịrị ihe ị ga-asị na onye a mere gị. Mana ọ bụrụ na gị na chi gị dị na mma, ihe ọ bụla ị na-eme ị na-agwa ya, ọ na-amaziri gị ụzọ. Ịgwakwa unu nke bụ eziokwu na gị na chi gị dị na mma pụtara na ọ bụrụ na pounds and dollar, ya bụ nnukwu ego igwe, na ọ dịrọ n'akara aka gị, chi gị agaghị eje wetakwu ya wee nye gị, maka na ihe ụwa si n'akara aka wee na-abịara mmadụ. Gị na chi gị dị na mma ga-enyere gị aka. Oke dị iche iche anyị ketere n'ụwa dịka oke afụfụ. O nwere ndị ketara oke afụfụ. O nwere ndị bụ na ụwa ụtụtụ ha ga-ajọ njọ, ụwa mgbede ha maa mma. O nwere ndị bụ na ụwa ụtụtụ ha ga-ajọ njọ, uwe ehihie ha maa mma. Gị na chi gị dị na mma ga-enyere gị aka. Ọ bụgodo iri na ụwa ụtụtụ gị ahụ jọrọ njọ, chi gị ga-eje wepụ njọ ya ahụ. Njọ ya ahụ agaghị ajọcha nke bụ onye fụ ya ọsị na ịjọka. Ọtụtụ n'ime anyị, tupu ihe ọma na-eme na ndụ anyị, anyị ga-agabiga ọtụtụ ọnwụnwa dị iche iche. Gị na chi gị dị na mma ga-eme ọ bụrụ ọnwụnwa ga-egbu gị egbu, ọ gaghị egbuzi gị, maka na ọtụtụ n'ime anyị nachiriara azụ n'ebe anyị siri bịa n'ihi amaghachi anyị, n'ihi ihe edegoro dị n'akara ụwa anyị nke nwere ike iduba anyị n'ọnwụnwa ma ọ bụ n'ife ike. Mana ịmara chi gị, ya bụ ihe ike ahụ, ọnwụnwa ahụ dị n'ụzọ gị, chi gị ga-ebupụcha ya. Ihe a na-eme asị na mmadụ na-enwekarị oge oge a na-aga akwụkwọ. O nwere ka gị na chi gị ga-esi wee dị na mma, o nwee ife atịtị iburu wee bịa ụwa, n'ihi na gị na chi gị dị na mma, a na-emere gị ya carry over, a na-ebuchapụrụ gị ya. Ya bụ abụmọnụ ma ọ bụ afụfụ, ọ gaghị eme n'ụwa gị nke a. O wee bụrụ gịnị? Uru dị na mmadụ na chi dị na mma, ime ya enyi, mara na mmụọ ahụ ikponitere abụrọ mmadụ, nọọ mmụọ ka ọ bụ, na ọ na-afụ gị n'ihe ọ bụla ị na-eme, na ịya ha agbanarị ya, na anya ya na-afụ gị. N'ọkwanye ya bụ onye nwere ike inye gị oke gị, nyenwa bụ onye nwere ike ije na mmụọ wee weta oke gị ebe ọ dị, maka na o nwere ihe ọ bụla ịma. Mkpa ị na-agbata na isi na ya na-enweta ihe bụ na chi gị kwadoro gị. Ọ bụrụ na ọ bụrụ ya, o nwere ndị na-akwa baro, ndị na-ebu trọk, ndị na-eme trailer of load, na-ebu heavy duty, ma fa akpatabere ego. Oke afụfụ ha bụrụ oke ego ha. N'ihi na-eme nke ị na-eme, ọ na-agaziri gị si n'ime ya wee na-enweta ihe, bụ maka na chi gị kwadoro gị, na-edego ya n'akara aka gị na ihe dị onaanị ị ga-enweta ya. Ọ bụrụ na ị na-enwetagodo ihe buru ibu, ma gị na chi gị adịbere na mmesi, adịghị m agọ mmụọ, mana ife dị mma na-emere m. Ịgwa gị nke bụ eziokwu, ị dịchabeghị shọ ihe dị mma ahụ ọ ga-eru na njedebe ịdị mma nke ndụ gị. O nwere ndị nwere ihe na mbido ruo na njedebe fe nwerozi. Mana ekpere anyị na-ekpe bụ ka chi anyị mee ka ọnwụ anyị zuo oke ruo na njedebe ịdị mma nke ndụ anyị. Ya mere ụmụnne m, unu aghọtala ihe m kọwara.
ihe pụtara na mmadụ na chi ya dị na mma, otu mmadụ na chi ya ga-esi wee dị na mma, ihe ọ pụtara na ihe ọbụla ị na-eme na ị ga-eme ka chi gị mara. Isi Enugwu na-eje Ọnịcha, ị ga-agwa chi gị. Na isi Anambra steeti na-aga Imo steeti, ị ga-agwa chi gị. Ihe ọbụla bụ ife ị chọọ ime na chi gị ga-ama maka ya tupu ị na-eme ya. Na chi gị aka ị ga na-agwakwa okwu na ihe ọbụla bụ ife na-eme na ndụ gị, ma nke ọma ma nke ọjọọ. Nke ọma ma ije kene chi gị, nke ọjọọ bịakwa na ije yọọ chi gị si ya bupụrụ gị ya. Dịka ị na-eme nke a, ị ga-afụ na gị na mmụọ adịgo na mma. Ihe gbasara gị ga-abụzi ụkara mmadụ ụkara mmụọ. Ọ bụ eze nwa mụ na chi m dị na mma, ana m achụrụ ya aja. Akwa ya kapụ nyepụrụ ya nne ụbọchị a, aka m gburu anụ ụbọchị a. Ọ bụchara ya, igbu anụ dị mma, ịchụ aja dị mma, mana ya bụ mmụọ ahụ ị na-egburu anụ na-achụrụ aja, kedu ịdị na mma gị na ya na-abụ? Ọtụtụ n'ime anyị agwaghị chi anyị okwu mere dịka anyị adaghecha anụ n'ọnọdụ dị iche iche, anyị azọghecha n'ụkwụ nke ndị bekee kpọrọ misteki. Ọtụtụ n'ime ha sapere peji misteki anyị oge eju ụlọ. N'ihi gịnị? Anyị amagha chi anyị, a na-awagharị na-awagharị. Ọtụtụ n'ime anyị wagharịgide danye n'olulu. Ọtụtụ n'ime anyị bụkwa ndị waghara wata ụzọ. Onye chi ya ga-emere ebere ka ọ ga-emere ya ebere n'amaghị na ọ magha chi ya. Mana isi niile abụrụ ofu. Oke na-eso ngwere wee na-ama mmiri. Ọ bụ na ahụ jee kọọ nnọọ ngwere, ọ ga-akọ oke? Mba. Maka gị nwa sị na onye ọ na-agọ mmụọ mana ụwa maara ya mma. Ị mara na ma gị na ya na-abụ nwere ofu akara ụwa na iyi ụwa. Ya mere gị bụ onye nụrụ olu m, tinye ya n'ọrụ imechi gị ezigbote enyi gị. Ịdị na-agwa chi gị ihe ọbụla bụ ihe ị chọrọ ime tupu ị na-eme ya. Ebe ọbụla ị chọrọ ịga, ahịa ọbụla bụ ahịa ị chọrọ ịzụ, ihe ọbụla bụ ihe ọbụla ịma ị chọrọ ime, gwa chi gị. Chi gị ga-agbaziri gị ụzọ. Ịgwakwana gị gee ntị. Ọtụtụ n'ime anyị a na-esi na akọ na uche anyị na-agwa anyị okwu, bụ ndị esi na nrọ na-agwa anyị okwu, bụkwa ndị esi n'okwu ọnụ mmadụ dịka m na-ekwu ya kịta wee na-agwa okwu ma na-agbaziri ụzọ. Ya mere gị bụ onye na-anụ olu m, ọ bụ na ị ka na-eme ihe n'ike aka gị na imebiri chi gị enyi, cheta na nkụzi m taata bụ otu mmadụ ga-esi wee mee chi ya enyi, ya na chi ya dị na mma. Ọ bụ na nkụzi a masịrị gị, biere m akara mmasị bụ like, share kwarie ndị ọzọ ka ha nwee ike igete wee mụta. Ọ bụkwa na o nwere ife ị chọrọ ịjụ m, bata na WhatsApp site n'iwere akara ekwentị m wee zitere m ozi na WhatsApp. Okwu ọnụ ka ị ga-eji wee zitere m ozi. Ọ naghị amasị m ma ọ bụ na mmadụ kpọọ m. Ma ọ bụ na ị zitere m ozi, aga m asa gị. Ya mara unu mma o. Arụ isi ike ga na-awara unu ọjị. Unu bụ ndị na-esonyere m na nkụzi ịgọ mmụọ na ọdịnala. Aja ana Igbo gọzie unu. Unu ga-ama, unu ga-azụ, ụmụ unu ga-azụkwa unu. Ise.